Igbo na Niger Bridge na-ajụ ori Igbo na-asụ nnaza ekwe m bata mgbe m batara ije a ihe a na-esu a na-egbu isi ndị anyị chiri Port Harcourt gbaa ọsọ echi ahụ nọ bọmbụ na-aga and grenade na-aga na Port Harcourt ihu ndị mmadụ gị mara ihu confusion nọ ọrụ onye maazị onye nwe ebe ịdọga isi gị. The road was so filled up. Ị gaghị anyali moto, ị gaghị agbalị basi ka ọ ụkwụ ụmụaka. The Igbo elders, who were Biafran soldiers, veterans of the Biafran Nigerian War, Mabia Ile wreath at the tomb of the unknown soldier, the unknown Biafran soldier. Onye no hani shinedu ha chief, uche eze menare akaniru oga. Do not end with all those Biafrans, the soldiers that died in the war front. We have our soldiers that died of hunger, our martyrs of the war who died of starvation, of lack of medication, those who died of untold diseases, women that were decapitated by shrapnels from brothers and sisters Igbos. Here we are today to honor all of our own, all the Igbos who have given their lives for the best and for the better of the Igbo nation, for the progress of the Igbo nation. For the defense of their fatherland. Major General Chukwuemeka Odumegwu was the commander-in-chief. Major General Philip Effiong, second in command in Biafra. Colonel Mike Ivenson, commander 12th Battalion. Major Nsudo, Commander 18th Battalion, Colonel Joe Achuzie, Black Scorpion, Commander Lehowere, Abaumada and Afipo sectors. Major General-elect Madiebo of Waka, Colonel Festus Akaha, Commander 12th Division, Colonel Simon Owakwe, Colonel Ebuogu Kalu, Commander 52 Brigade, Port Harcourt, Colonel Ebuatu, Navy Captain Aliko,
Commander 88th Brigade, fought against Babangida at Uzuakoli, where Babangida was wounded and was replaced by Mama Mvasa. Lieutenant Colonel Ihan Acho, Colonel Ogui, Commander Private Troops, Colonel Obuaku Kalu, Major Chuka, who lost his life fighting at Obobra and Otigidi, Major Kaduna Nzog, a true son of Biafra, Colonel Opara, Major Obiato. They got used to have more of them. As we get to know them, we'll add them to the list. Rest in peace. Kamburobi Senator Uchechukwu mere ije na mkpụrụobi ndị niile kwere na Chukwu ndị ke gara na agara aga zuo ike na ndokwa. Thank you. Anyị na-ekwu mbọ sị ịzụcha ụmụ ụzọ ihe ahụ na-ekwuzi kịta abụ ịzụcha ụmụ m ha nyere m efe ka m kwure ndụ Aka n'iru maka isikwa ka ha tụmadị aka ọgụgbu akwụrịta ebe a ka nkele onye ọbụla mere ebe a ka anyị na-ele ya anya na ọnwụ obere ihe ka anyị na-eme because of ebe anyị nọ mana ihe a mere eme ebe anyị mere ya bụ na kọleji Aspadina onye na-ere rit mbọsị aha bụ Samaga. Emere m ihe a na vileji m na ụka onweghị big turnout wee nọta ebe a sị na ọ ga-adị mma ka anyị mee ya ebe a mgbe anyị mekwere ya nwekwa big turnout mana ị mara abịa bidozi ya emebe ya politiks dị na ya dịka aha nga ka Biafra Enyi Biafra lele, enyi Biafra lala, enyi sector wala Biafra lele, Abagana sector wala Biafra lele, Were sector wala Biafra lele, Nature sector wala Biafra lele. Enyo, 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 enyo. Abagana sector bala Biafra Enugu sector bala Biafra Ndemuru n'ọgụ ụmụ Biafra enyo, enyo, enyo. Enyi Biafra lala, enyi Biafra enyi Nsukka sector na wa Biafra enyi Ụmụahịa sector wala Biafra enyi mmadụ niile ụmụ Biafra enyi enyi o enyi o enyi o enyi o enyi o enyi o ebe ka unu si Biafra aga m ahapụ Biafra gere m ụzọ gabere aga m ahapụ Biafra gere m ụzọ gabere Biafra ga-adị oyibe m dịgere na Biafra gama hapu Biafra gana mozo hebere gama hapu Biafra gana mozo hebere Biafra gane no
Oh, my boy, be muji. Oh, mokori be muji. Ebe ka unu si Biafra. Asemu ele ka unu si Biafra. Agama Biafra galendo. Thank you. Okay, put off your candles, please.